Nwanne m, Imo nwanne m, ee, Imo nwanne m, onye na-elo gị ilo e, ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo, mmiri loo ya. Onye na-elo gị ilo, eluigwe megide ya. Onye na-elo gị ilo e, Chineke megide ya. Ndị mmụọ ozi pịa ya ihe, eluigwe megide ya. Bịagodu, nna bịa o. No. Ha dị ka ị nwetara ọrụ ọhụrụ. Elee hotel ị na-arụ, ka ọ wụ side ebe 40 40 ka ị na-eguzo? Hotel kwa? Mba o, eshi school abataga. So gịnị? School. School ka esiri hotel? Ka ote ndị. Elee school nwe uniform kọwara na-agba ha? School ga-abụrụ ha akpọbịa ha ka gịnị? Ị chụrụ ọchị ọchịgọ chịsị ya na-echi sị gaga school. Ị gara gị, ị gara ka amajila gị aka na ọchị, ka ị gara ga ka afọ jila gị aka obi gị wuru oge gị were nwa mbe n'ukwu. Elee school dị ha uwe school? Ọ ga-agba akwa ya kwatuo ya kwatuo. Uwe school ahụ, uwe school ya dị glorious, uwe school ga-adị ha lọtful. Elee otu ị gacha asị m na ihe uwe school, ihe bụ ihe a na-eyi aga na holiday na ndị na-eguzo n'ụzọ, ndị na-arụ ọrụ abalị ọnwụ ha na-eyi ụdị uwe? Ị gaghị asị m na school. Ele gwa gwa m gwa m holiday ị na-arụ, biko, ya sị m ihe. Chief, ama m ihe ị na-ekwu. Elee otu ị ga-esi amụ ihe m na-ekwu? Nne gị ọ hụkwara gị mgbe iyi ihe apụje gị agbọghọbịa ndị ha ka gịnụ? Ị ka je school, akwala gị nwa mbe n'ukwu gị ghewe otolo gị ihe ihụlalụkwa ihụlalụ na class, ka ọ bụ ịgara gị ga jụọ ndị nkụzi ọnụ n'ọnwụnwa. Ee, ị gara school ka ị gara agba akwụna kwụ ha otu bụkọta otu isiri dress ọ ihe awụdote ụmụ school si dress mgbe school wụ school. Akwa ngwe school akwatuo ya, mpara gị niile nọ n'ezi. Obi gị wụsara n'ezi. 1 plus 1 tụ ụta aka ma ga aka fụrọ ebe a na-eti rape, rape. Ọ bụ ihe a na-akọ ọsụcha rape mgbe isi chi school. Spellọla m ndị Igbo. Chief, isi ndị Spellọla m ndị Igbo mgbe ọ bụ na ị gara school. Spellọ ya m anụ. Ndị Igbo dị n'izi nụ. Ndị Igbo hụ Q O C R J I V Y O Z M N O P Q E Ebe. Kpọmrịkọm. Gịnị? Kpọmrịkọm? Kpọmrịkọm. Ah! Oh, kpọm rikpuru nọ n'elu ya, ya bụ ndị Igbo. Heo, ịgbalịala. Ụjọ bịara m saa ya nwa ejila ego school ga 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 rie egwu egwu nwa gị. Ama m so education gwụrụ gị n'isi. Iwu literate o, iwu literate. Mụ na nwa m kwanụ literary ya hụ literate plus literary ịkwa so illiterate ọhịa iwu nnọọ. Ịgbalịala. Atụ onye ọrụ ezi ọrụ ewetara ihe nụkwa m wetara nga akọli ihe dị mma. Rọbịkwa nye gị nwa ọma Igbo were kpọmọkwa nne. Thank you. Chineke kpọkwa gị ọkụ, Chineke kpọkwa gị ọkụ. Fopụ, fopụrụ m gọ ala ekwelakwa gị n'iyi. Ndị mmụọ fọrịala m gọ gị ṅụdị Igbo ụmụ m na megisa ya oyi. Elee ihe gbasara arịkpọ mgbasa Igbo? Elee ihe gbasara arịkpọ mgbasa Igbo? Igbo awụ ka ya o biwi siwi kịọ kịọ. Ee ee, ndị Igbo nkịtị, ndị Igbo mọgụ spell talido ndị Igbo ọwụ ndị ukwu ka ị ga-spell tali ka ndị ndị ofe mmanụ gị ṅụda alphabet niile biri ụwa gajila gị ya n'Igbo. Yoruba ele ka fọrọ ahụ na ele ka a gaji spell Yoruba. Ndị ugwu ele ka a gaji spell Hausa. Gị were pịa o pp kpọmkpọm niile biri ụwa gajila gị ya rikpọm irikpubekwe irikpubekwe rikpo. Ndị Igbo were Igbo. Ọ bụrụ sọ mmadụ ị ga-agwụ ya ụmụ agbara ndị mmụọ fọrịkwa agụ. Gwa mmadụ na ịwụ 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 brain feke na enweghị ihe nọgụ n'isi. Ịwụ dull brain amụọ na ote were ọbụrụ ochie mụọ ọgụ ọbụra nna gị ka ịbụ nna gị na-amadụ na-amadụ mgbe ugwu ụlọ ya jiri mes pai ugwu ụlọ mes pai a ga-echetara ha echetara. Ndị mmụọ fọrọ agụ na nna gị iwerele ndị Igbo ihe aka ndị Igbo ordinary two letter word ndị o ya wụ ndị Igbo. Gị bịa nga akpa pp pịọ pịọ ejikwa ahụ pịọ pịọ kpọọ gị n'ala ili. Ndị mbụ mere ka ya oke kagbuokwa gị ọnụ. Damn you, onomatopoeia. Ọ ihe ịwụ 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 polish. Ṅụdịsi oyi, ọ ihe wụ ndị mmụọ fọrịkwala m gọ. Iwe awkward maka Chukwu, iwe awkward. Awkward bụ onye na-adị spell dara ihe. Ọ ihe wụ awkward, ọ ihe ọ pụtara, awkward. Lete m, mgbe m gaga school, adịghị ihe m na-adị spell tali so spell obi, obi ọwụnụ, obi kerere nke obi. Ọ ihe ọ pụtara nke bịa nga wute ndị Igbo, Igbo ọma, ndị Igbo ya bụ ndị Igbo, ụda elu na ụda mfe gị chịkọta ya ọnụ ya nye nye gị ndị Igbo. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless.